Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. Mụ bụ obere nwaada Chimapụta Nwoye bịara ịgụpụtara unu abụ sọnet nke Maazị Obi Nwoye dere. Isiokwu ya bụ Hazinite. Jiri abụbọ ọkụkọ na-ede, mkpịsị odee aka ya mma. Na-akụ taịpraịta gị kpamkpatam. Kọmputa abara uru karịa? Kpọọ kootu ka udele na-agagharị. Akwa ndị oge a o kwere zụ? Jiri ụkwụ gaba njem jeje, chaara ụgbọ na-awụsi ọbara. Gaa ka nwaanyị obodo naa gị nwa. Ndị ụlọ ọgwụ aka ya arụ? Ka m gwazịa gị onye anya mkpọ, sọ mgbanwe na-adịgide n'ụwa. Hazinitebe onwe gị, kwụrụ chịm, soro n'ihe a na-eme. Ka ọ dị na mgbe ọzọ.